ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mmekwu abịagba ama ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị gbamụrụ Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 6 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ m nwado onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ nwoke ga-akpọ Clara aga igbo mmiri amame na-agwọta. Clara, good morning. Uche, good morning. Kedu ihe mere iji arọ m anya ọ maka na ibra bịa binye 2000 naira nji mezuo ego zuo okpu a ọ ihe mere iji no clear the air zụtara gị ka ọ na mbinye gị which kind this thing which I go comot this Clara nwoke ọcha o ka mmekwa kọmọtam o teela kemgbe m bịara ọrụ n'ụtụtụ ịnọ na time m ka something wey I buy for you say n'ibila m ego 2000 kọmọtam lokpu ya kọmọtam lokpu ya kpụpụ m ya dịwa naanị gị wụ the first person bira mmadụ ego o ji mezuo ego zu ihe. Of course. I binyere m ego Clara nwoke ọcha. I will balance you. No, ozi ego ka m binyere gị Uche. Kemgbe m bịara ọrụ n'ụtụtụ otu a ka isi were anya otu a wọkpasa m n'ahụ. Ya bụrụ na ana m amasịkwanụ gị walk up to me. Sịkwanụ m Uche o. Ịtọgbugo m. Odogwu m. You know, say no be today. You don't enter my eyes, which I dey give you green light. Which I dey talk am steady. So you know na crush on me. Which one be if I make I talk am? You summon the courage and tell me. Na dey interested ma agwa gị. Ama me na agwata. Mana achọrọ m iji ohere a kelee gị n'agbanyeghị ihe isi ike dị n'obodo anyị abụ Nigeria. Gị dị m onye fit. Ịgbazinye m 2000 naira si nji mezie ego zụrụ okpu ọhụrụ nye ọha na eze unu bata na Facebook live ugbu unu ga-ahụ ọmalịcha okpu ọgwụ where I buy for am no be say you no buy am for me. Point of correction. I will sue you. Me too, I go sue you. Clara, I will sue you. I go sue you. I will na small thing the verse me. Esim na agboro showore pụta ụwa. Esim na agboro showore pụta ụwa. Ịpụtala ugbu a dị na izie ya. I will sue you. Abeg emechi ugbu a nye m 2000 am nyere gị. Nye m ugbu a emecha ha na ihe a. I will give you back. Give me. Kedu ka a na-akọ? Kele ọha na eze. I go greet them now. Igbo ndị ọma Igbo dị samụ na bọla chunetelu n'otu unu mere eji maka na arụsiri unu ike asị m ya gaziere unu biko gwara m Uche 2000 ọ na move for another thing no be for this cap and na me buy this cap give am I'm surprised na ọ pụtara nke ugbu na-ekwu another thing and Uche o secondly hụrụ ihe ahụ igwu mmiri ana m agazi ịgbazinyere m 2000 naira ị jụọla m ego ole m na-emefu expenses ndị mmefurula maka igwu mmiri agaji igwe on Saturday. You no consign me. Ị jụọla m ya. You no consign me. Ebe ọ naanị 2000 ịgbazirila m ịgbazinyere m ka ị na-agaghị ekwe ka ahụ zuo m ike menye ha gị ya menye ha gị ya after all 200 naira ịnwa anwa anyụlie mamiri elu n'ụtụtụ hụrụ okpu ya m ekpupi ya nye gị gị were ya ịdịghị mma imere mmadụ ihe ọma lele mmiri agaji igwe I know how much ọ na-cost gị nọrọ na-akọ kọdụ Igbo bụrụ nze ma ọzọ n'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ mgbakeri ala ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo na-agbakeri ka emee agụmakwụkwọ praịmarị na nke sekọndịrị ka ọ bụrụ n'efu na steeti Imo. Amami na wata ka amakakwa oge ọchịchị Owele Rochas Okorocha dị ka anyị nwere ike ịhụ ya na steeti Imo. Akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard wee na-akọwa na ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo anọrọla ha dịka a na-enwe ọgbakọ n'ụbọchị Tuesday gara aga nke izu ụka leba ya anya si ọ ga-amagbu onwe ya omeme agụmakwụkwọ ka ọ bụrụ n'efu na steeti gịnị Imo nke na ndị ogbenye ga-ahụ ohere ịga gịnị akwụkwọ anọrọla ebe ahụ tapịa ya bụ okwu akụkọ wee na-akọ na ọ bụ onye omeiwu na-anọchite anya mkpere
na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Imo bụ onye ama dịka Chisom Ojukwu ya nwa bụ onye welitere okwu a abakịa ya so okwu a mara mma ekwuchala ya kwuchaa ya bịazie nyefee onye klak ụlọ nzukọ omeiwu steeti Imo ya bụ okwu n'aka sị ngwa wegara ya gọvanọ si ya lee ihe anyị kwuru ka anyị mara kene ihe na gọvanọ gaje ikwu ama mme na aghọta ihe nchịkọta okwu wee bụrụ 1+1 gaa n'ihu bụrụ 2 isi akwa gaa n'ihu dị ebe ekedoro ya enwere ike ime agụmakwụkwọ n'efu na steeti gịnị Imo otu a anyị wee na-ajụ gị n'ụtụtụ asị ị na-ahụta nke a dịka nke ga-abịa na mmezu gọọmenti steeti Imo ọ ga-emewukwa ihe dị na agụmakwụkwọ n'efu ha na-ekwu okwu ya o nwekwara ike ime ya maka oge nke Rochas mere ya nye ha ma akwụkwọ ha ji aga ụlọ akwụkwọ mere akwụkwọ n'efu nye ha ma efe nye ha ma akwụkwọ nye ha akpa skuul o nyere ha ọtụtụ ihe mgbe ahụ. Gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Ya bụrụ na o nwere ihe ị chọrọ ikwu gawa na Facebook n'ụtụtụ a gaa ebe ahụ gaa kiriwe anyị live iruo Facebook search ya maka Eco FM ISIOKWU FM kliki ịkpam kiriwe anyị live zibatara anyị ozi gwa anyị ihe ị chere gbasara nke a ngwanụ ka anyị jekọọ n'ubi onye anyị bịara na nke ya gezie ntị. Ebubo eboro ya iyi ọha egwu ebubo unu na-ebo m enweghị isi nke o ji enwe ọdụ hapụnụ m ka m laa ka Nnamdi Kanu gbara ụlọ ikpe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nne m dọrọ m aka na ntị mana ọ bụ ịhụnanya m nwere n'ebe Ned nwoke nọ mere m ji lụọ ya ka Regina Daniels kwuru. Ndị ọkpa egbe bandit egbu ha na ndị okenye abụọ ozu ha dọrọ ma tọrọ ọtụtụ ndị mmadụ gbafuo na mwakpo ọhụrụ ha wakporo steeti Katsina bụ akụkọ na-ada na wao na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onweghị ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst na Naịjirịa ka onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Festus Keyamo gbara Trump site n'akpụkpọ degara ya sọ naanị ohere ikpetemazụ ka anyị na-enye gị ịzara ọnụ gị n'ebubo iyi ọha egwu eboro gị ka ụlọ ikpe gbara Nnamdi Kanu. Ego naira agbagotetụla n'ebe ego dọla dị o jirila nwayọọ na-akụgbara ọkpọ dọla nọ na-akụ ya kemgbe esi dịka $1 bụzi 1,000 naira narị naira 4 na naira 49 ya bụ 1,449 naira maka $1 n'ahịa mgbanwerịta ego parallel market. Trump tụrụ asị n'okwu okpuru na a na-egbu ọtụtụ ndị okpukperechi ụka Kraịst na Naịjirịa. Ọ kpọrọ ndị Afrịka asị ka Falana kwuru. Ntuli aka elu gọvanọ steeti Anambra ana m akwado otu pati Labour Party mana ndị niile na-azọ ya bụ ọkpa bụcha ndị oyim ka Peter Obi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na enweghị nchekwa anyị agaghị awụ ndị Naịjirịa n'ala ka onye isi ndị agha elu ala anyị bụ Sunday Aneke kwuru. Iyi egwu Trump yiri ịwakpo ala anyị nọ n'oke nsogbu ka Falana kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Sokoto anwụchiela otu nwoke ọwụ dị afọ 25 aha ya bụ Sofiyanu Aliyu maka iji mma magbuo nwunye ya dị afọ 15 15 years ozu ya dọrọ. Ndị okpukperechi ụka Kraịst na-egbukwa ndị okpukperechi ụka Kraịst n'ala Igbo ka Soludo gbara Trump. Hey Soludo. Igirigi
Soludo. Hey, ndị Anambra solution ka ọ dị ya bụ gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo ọkammụta prọfesọ apụtala mee ka Trump mara na ọ bụghị naanị na mgbago ugbo ka a na-egbu ndị okpukperechi ụka Kraịst na abịakwa n'ala Igbo Christians they kill Christians they kpai Christians amame na aghọta na ndị okpukperechi ụka Kraịst na-egbukwa ndị okpukperechi gịnị ụka Kraịst o wee bụrụ ya Clara uwe ojii steeti Sokoto anwụchiela otu nwoke dị afọ 25 25 years dị afọ 25 25 years aha ya wụ Sufiyanu Aliyu gaga lekwanụ maka na o lere nwunye ya dị afọ 15 years uche le ya were mma magbuo ya lee na onye dị 15 years na-alụ di ụmụaka abụọ nọ onye dị 15 years na-alụ di onye nke dịkwanụ 25 na-alụ nwunye marriage ahụ abịa adị ya ihe ọ dị 40 years ma nke nwoke ma nke nwaanyị ya ezu ha wụ 40 years ama m na aghọta ọ dị egwu mana arụnze Chineke na aka ndị uwe ojii steeti Sokoto apị nwụrụ na ndị a ka ọ dị Falana apụtala kwuo na nsogbu dị ezigbo nsogbu dị ndị Naijiria na ha ekwesịghị ịbịa teki ya iyi egwu a Falana yiri ha for granted Trump yiri ha na-ekwesịghị ịbịa teki ya gịnị for granted na nsogbu ude ezigbote nsogbu mere gịnị de igirigi naira abụrụziela 1449 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market ọ wụ ebe ọ na-agbara gburugburu o nweghị ike ịwọ 1000 ma ọ gaa below 1000 ọ gburugburu 140 something 1500 and ọwụ ihe anyị na-ahụ n'obodo anyị abụ gịnị Naijiria ọ dị egwu n'ụbọchị ụnyaahụ ka ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja nọnye Nnamdi Kanu mbirimambi abalị abụọ ya bụ ụbọchị ụnyaahụ wee ruo ụbọchị Fraịde echi na-abịa abịa ka ọ malite ịzara ọnụ ya n'ebubo iyi ọha egwu terrorism eboro ya asị Nnamdi Kanu ya amalite ya ozugbo ya bịa zarawa ọnụ ya bịa kọwara ọha na eze ji nke gara n'ubi na nke mere gịnị na nke gara n'ọba Nnamdi Kanu agbakwala ha ọtụtụ ugboro na ebubo ahụ a na-ebo ya eriju ha afọ na onweghị isi nke o ji enwe gịnị ọdọ mana o mechara nọrọ n'ụbọchị ụnyaahụ dịka a na-ekpe ya ikpe si ọrait no wahala ebe unu si mmalite bịa zarawa ọnụ m nsogbu adịghị aga m aga n'ụga consult my lawyers ọkwa ị na-aghọta ka ha nwee ike banyere m aja n'ukwu ka anyị mara ka anyị ga-esi kwa ya bụ nwaanyị ukwu wara nwaanyị ọma Regina ịhụ n'akụkọ ihe na di ya na-edo ihe na-agba na soshal midia eri itiri isi ọ bịala hụrụ ugbu a bịa na-ekwu na nne ya dọkwara ya aka na ntị na ya alụkwala Ned mana ọnụ n'ịhụnanya o nwere ebe ọnụ uche ndị ịhụnanya ọ na-akọwa maka ya obere nwa na onye n'ọwa ịhụnanya ịjụwala na marriage consultant ọ ga-etọpịara anyị ka m tapịa dịka m nwere ike ịma ọkwa DCA ka olu ahụ dara na ụlọ Ned Nwoko in Ned Nwoko's house ya bụ olu na-ada mgbe ahụ ka John the Baptist n'ime ọzara emechaa ya bụ ihe ya dịka ọ jụọla oyi ka ọ dị akụkọ anyị nụrụ bụ na Ned Nwoko agaala aka ka egbe penwere ụmụnne Regina Daniels ma nke nwoke ma nke nwaanyị jide ha Regina Daniels apụtala na-akụ ụwa ya na-akwachi ya na nne ya dọkwara ya aka na ntị na ya alụkwala Ned Nwoko mana ọ wee ịhụnanya lọvụ o nwere ebe Ned nọ mere o ji kpete ịlụ ya na mgbe ahụ kwana mekwara mgbe ihe na-ara Ned Nwoko ahụ o nyere ya ego o nyere ya ego iji mee kampen na Ned echefuchala ihe ndị a niile ndị Naijiria sị Regina gị nyere Ned Nwoko ego o nwere ka ọ dị isi nyere ya ego naanị ihe ọtụtụ ihe ka e kwuru na vidio ahụ ike gwara o wee bụrụ ya igirigi mgbe unu na-ata tọkị ụnọ kpọrọ anyị mgbe a na-aga akụ ihe ndị ha na-akpọ ya tenis ya ete ya ihu inyi n'ihu ya wetekwa mgbe unu na-ekporo ndụ na no colors abeg
allow us biko This is marriage matter. esemokwu nwaanyị na di ya onye tinye n'ọnụ ebụrụ ya ka ọ dị ka anyị nyonyekene ya anya bụ akụkọ ndị nke bịara ahịa n'akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị, anyị ka nọkwa na-achọ shọwọrọ achọ. Anyị ga-eme ihe niile anyị kwesịrị ime iji hụ na anyị nwụchiri ya ka ndị uwe ojii kwuru, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọzọkwa ụlọ ikpe enye ha na Nnamdi Kanu mbirimambi abalị 7 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya ịbịa zara ọnụ ya n'ebubo iyi ọha egwu eboro ya, ma ọ bụ ha akachapụ ikike o nwere ịzara ọnụ ya na ya bụ ebubo. Ịchọọ ịhụ Tinubu na Aso Rock, ha ga-ebu ụzọ jụọ gị ego ole ka iji, ka Ndume kwuru, bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba China egosila nnọọ na ha bụ ezigbote ọyị ala anyị bụ Naịjirịa ka Shehu Sani kwuru. Ihe egwu Trump yiri ala anyị bụ Naịjirịa adịla njikere ha na mba Amerịka na mba ndị ọzọ ịrụkọ dịka ji na mmanụ iji hụ na ekpochapụrụ ndị oyi ọha egwu n'ala anyị bụ Naịjirịa ka ọchịchị etiti kwuru. Otu pati PDP ga-arụ ọrụ ruora ha iji zọpụta ala anyị bụ Naịjirịa ka Damagum kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Chineke ji Trump na-enwegharị ụbụrụ isi ndị ndu Naịjirịa ka pastọ Giwa kwuru. Bịa ka gị na ndị Naịjirịa jikọta aka buo ya megide ndị oyi ọha egwu dị n'ala ha, kama ịdị na-ege akụkọ ayaramee ya a na-akọrọ gị, ka Kiyamo gwara Trump. Igirigi ịma ya bụ Kiyamo bịara na-ekwu na Trump ọ na-ege akụkọ Mama Ngozi na ndị ya ọ nụrụ na ọ dị 10 ọgụ ya agụ ya chọrọ chinye na gịnị na akpa konkluduo na a na-egbu ndị okpukperechi ụka Kraịst n'obodo anyị abụ gịnị Naịjirịa. N'ọwụ ka o si dị n'ọwa asị anaghị egbu ndị okpukperechi ụka Kraịst na Trump enyochaghị omehụ investigate ọfụma ya ekwuwe n'ihe o kwesịrị ime bụ iji nwayọọ bịa nyere ndị Naịjirịa aka ka ha jikọta aka ka igurube buo ya megide ndị oyi ọha gịnị egbo, ọ bụghị bịa na-ege sem ka Clara kpukwara ka Uche kpukwara ọ dị egbo. Ka ọ dị pastọ Giwa apụtala kwuo na Chineke ji Trump na-enwegharị ụbụrụ isi ndị Naịjirịa. Where is the lie? Where is the lie? Ekwara akọ m na-anụ kepukepu na enwekwala state of emergency somewhere. Ka ọ kpụrụkwa na-abịa o wee bụrụ ya. Ịma ya bụ ihe pastọ Giwa kwuru nwaanyị ọma omedena ya, maka na kemgbe Trump bịara kwuo ya bụ okwu anyị apụziela na otu pati nke a sịkwala otu pati nke a asị gile anyị ihe niile anyị gụrụ ugbu a ọ rara ahụ gị nụ na agaferekwala baala n'otu pati nke a APC asịkwala PDP. Ihe anyị na-ekwuzi okwu ya ugbu a insecurity, insecurity. Ihe a wee ọ wee banye n'ugbu a maka na obodo ederego jinjim, obodo ederego gịnị jim na-aghọta ya bụ ihe. Nwaanyị ọma ndụma ekwubakwala ya bụ akụ insugbe so onye ọbụla bịa zara ọnụ ya. Ọ sị na ị chọọ ịhụ Tinubu na Aso Rock, ha ga-agwa gị ka ego ole iji. How much you hold? Uche ịnwekwakwa ukwu asị Adam na ntị ide dumi wuruwuruwuru na ntị nke we chọrọ ịhụ onye isi ala. So uche na m chọrọ ịga na Aso Rock ịhụ onye isi ala, ha ga-ajụ m ka ego ole m ji. Ọ bụ ihe a ga-ajụ gị. Leenụ m ego ole ka m ji na 250 ka 200. Ike ị na-agakwa na Aso Rock gị ime gịnị? Ka m ya kwenu n'aka ka m jee ka ije si aga. Sago. Ịma nwaanyị ọma, mgbe anyị na-amụ ihe ọmụmụ gọọmenti na secondary school, ihe a gwara anyị mgbe ahụ na one of the qualities of a good leader bụ na ọ na-adị accessible. Ọ ga-abụ onye ndị ọ na-achị
ọ ga-adịara ha mfe ịbịakọta ya gịnị nso. Ajụjụ wee bụrụ isowe ihe Ndume kwuru onye isi ala ọ dị gịnị accessible. Ihe Ndume kwuru ọ ka bụkwa allegedly ọ ka bụ allegedly maka na o kwuru ya n'ezi wara awa na tupu gị ga hụ onye isi ala Bola Tinubu a ga-ajụ gị how much you hold na Tinubu awụghị onye ga-ajụ ọsụ hụ like that. Ọ ga-ete eke gị ihe ịhụ ya otu ebe arị ama m na-aghọta igirigi ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Punch. Gezie ntị nwune. Nna m nwụrụ anwụ rụrụ ụlọ 20 20 houses ma mụọkwa ụmụ 30 bụ 30 children ka Mgbakeri gbara ụlọ ikpe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch. Na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na Nnamdi Kanu anabatala ntụziaka onye ọkaiwu nyere ya ka ọ malite ịzara ọnụ ya n'ụlọ ikpe n'ebubo eboro ya iyi ọha egwu dịka ọ gbara ụlọ ikpe na ọ ga-ebu ụzọ kpọtụrụ ndị ọkaikpe ya mgba nri esi na mba ndị ọzọ na-ebubata n'ala anyị ejirila pasentị 45 bụ 45% ji gbago dịka mgba nri ndị a na-arụpụta bịara na-akụ afọ n'ala. Ndị uwe ojii steeti Enugu anwụchiela ndị obu egbe 13 dịka awakpuchara ha. Ịma onye PPRO Police Public Relation Officer steeti Enugu Daniel Ndukwe ọ bịara na-akọwa na n'ụbọchị Mọnde gara aga dịka ndị uwe ojii steeti Enugu bụ ụgbọala na-eme mkpagharị n'otu kansụl ime obodo dị na steeti ahụ ka a na-ekwule ka a na-akala ndị oyi ọha egwu ndị obu egbe mmadụ 13 echebichie ha n'ụzọ a sị ha buru ibu ha karịrị 13 echebichie ha n'ụzọ ambush ndị uwe ojii apụtakwa ha n'ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya sị taa sị taa gịnị ka a na-akọ ha wee bupụtakwa egbe nke ha nwa ji na-aza ha oku ndị agba ha agbachie ndị agba ha agbachie ya bụ onye ogene kedu ihe wee Clara kpachapụ anya n'ụtụtụ ahụ na ha na ndị akpakọtala ya bụ mgbọ ndị amanyezi isi n'ọhịa na emerụrụ ọtụtụ ndị oyi ọha egwu ahụ emerụrụ ha ahụ na ka ọ dị n'ụbọchị ụnyaahụ bụ Wednesday ka ọ pụtara na-akọzi na ka ọ dị ha anwụchiela mmadụ 13 n'ime ndị a ebe ndị ọzọ ka nọkwa na-bụrụ ndị gbafuru agbafu. Chineke ọ dị egwu akarịrị akarị ama m na-aghọta wee bụrụ ya kudos ndị uwe ojii. Mgbakeri agaala ụlọ ikpe ga-ebe ahụ na-akọrọ ndị ụlọ ikpe na ebubo a na-ebo ya kedu ndị na-ebo ya DSS ka ọ gịnị si na o ji ego Naijiria mee nka na nna ya nwere 20 houses nna ya nwekwara ụmụ 30 30 children na nna ya nwechi ihe ahụ ọ nwekwa nke ya nwe igirigi ọ dị ego ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akpụkpọ akụkọ dị sitesiman gezie ntị. Ndị ụlọ nzukọ seneti emeela ya ka ọ bụrụ iwu na onye chọrọ ịkpaso mmadụ iko n'ike na mahadum ga-aga mkpọrọ afọ 14 14 years imprisonment bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesiman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na Shawore adọkpụrụla ndị uwe ojii tinyere onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Kayode Egbetokun na onye kọmishọna ndị uwe ojii steeti Lagos gaa ụlọ ikpe na-achọ ka a kpụọ ya $500 bụ 500 million naira. Ndị ụlọ nzukọ seneti azọpụla ọkpọ ime ka ala anyị bụ Naijiria bụrụ obodo a ga-eji ọkụ latrik anya ụgbọala bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesiman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ịnụkwa onye sinetọ na mba Amerịka aha ya bụ Cruz esuola aka n'ala dee n'ire ime ka ọha na eze mara ndị Naijiria aka ha dị n'oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst na Naijiria. That means ihe Trump gwara ha ga-eme they are on it. Proceed. Cruz proceed. Call them. Please mention we want to catch Cruz. No fear. Name them. Name them.
kpọọ ha aha, name them. Ama me na You don't do. Wetin happen? What do you mean? We are trying to ginger cruise now. It's okay. Kede ka na-aka? Enough is enough. Enough is enough. Cruise. Kpọọ ha aha, name them. Ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji wee ohere jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi ụnụ manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ leba ya anya bụ mgbakeri ala ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo na-agbakeri ka enwe agụmakwụkwọ n'efu na praịmarị nakwa sekọndịrị skuulu dị na steeti gịnị Imo. Anyị wee na-ajụ gị sị steeti Imo ọ ga-emenwukwa? Ị nwere ọsịsa gaa Facebook zibatara anyị ozi nọrọ ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM. Celebration of life. Now when them still they breathe the air. The real. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Echo FM oje zuru obodo ya mma oje zuru obodo ngwongwo oje anya apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya yọsam oje zuru obodo ya mma oje ndị nwụ ya mma oje ndị bịara bịa ya mma oje ya yọsa gị oje ya yọsa ya mma oje anya apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya gawa oje zuru mba ya mma oje zuru n'Imo steeti ya mma oje zuru mba niile. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down.
Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezorobodo treasure. Cheers erupt, laughter fill the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uzegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners. With gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị m na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. Ahamobo, His Royal Highness Eze Engineer Marcel Ihanacho Uzegbu Okata II of Ofekata Asian Kingdom and Secretary to Ndieze Owerri Zone in Imo State. Onye eze emechala Ojezorobodo n'obodo ụnụ kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ịhụ bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha kwe ụnụ hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị Ofekata niile ụmụ Ofekata niile na ụnụ bịara Ofekata si ka ụnụ mee ka ụwa niile mata ebe Ofekata nọ na Ofekata wụ mba udo na-achị mba ọganihu na ịdị n'otu na-achị so ekele m ụnụ. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ Ojezorobodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Echo FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma ọwụ ụzọ dị mma a na-eji na-eme ihe anyị na-eme n'obodo anyị na-aga n'ihu ọhịa na-eji amata obodo. Ana m ekele ha. Ngwanụ ya gaziere gị onye eze. Ọ ga-adịrị ụnụ mma n'otu n'otu ka Chukwu duo ụnụ na ezinụlọ ụnụ n'aha Jizọs. Ofekata Orodo has not only found its treasure but has found joy in unity. And so, the Ojezorobodo search in Ofekata Orodo community comes to a close, leaving behind memories of excitement, discovery, and togetherness. Until the next community is chosen, the spirit of adventure continues. ọzọ anyị alọghachiela n'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ mgbakeri ala ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo na-agbakeri ka enwee agụmakwụkwọ n'efu amame na aghọta n'ụlọ na agụmakwụkwọ praịmarị na nke sekọndịrị na steeti gị Imo. Anyị wee na-ajụ gị sị ị na-ahụta nke a dịka nke ga-abịa na mmezu gọọmenti steeti Imo ọ ga-emenwukwa ihe dị na agụmakwụkwọ n'efu a ha na-ekwu okwu ya Clara nke ọ ga-abịanwu na mmezu nwaanyị ọma? Ọ nwere ike ịbịanwu na mmezu maka ọnwa onyoko ọ karịrị okwu o kotere ọ dị ka n'oge nke roro oge nke Rochas ọ nwere ike ya ọ gbalịrị ị na-aghọta o mere ihe a ịgụ akwụkwọ n'efu nga ọ dara ụda ebe ndị ogbenye nọ nga ahụ rite uru ịbịa ahụ mgbe ahụ ọtụtụ ụlọ akwụkwọ ndị nkịtị nwe
ọtụtụ ndị mmadụ agala ụmụ ha n'ebe a gwapụtacha ya tinye na nke gọọmenti nwe n'ihi na gịnị a na na-amụta ezigbo ihe mgbe ahụ enwere ndị nkụzi ma nke ekwe na-akụ aka gbachiri ike enwere ihe gbara ọkpụrụkpụ na mgbe ahụ ejikwa m aka na nke ugbu akwa a ga-enwekwa ihe gbara ọkpụrụkpụ na nke a o wee bụrụ ya ọ bụrụ na o nwere ihe ị nwere ikwu gbasara okwu a ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 4541014 maọbụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme n'ụtụtụ a ga-agbalị agba okwu gị nke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. Ị bọọla chi nwoke agụ odogharịkwara gị na mma dịkwara gị nọ ndewo Clara eletrik Imo steeti adịkwara gị na mma ndewo onye nna na-ekwuru ụbọchị taa gbanwere ka ọkakwa ha nwoke agụ n'ofike dị na dala tinigwe okwu ọkụ na-ere wa ofike duru ya dịrị nọ na mma ihe ntị m amanye ọnụ wụ ele ihe mere ni gọvanọ ọbụla abara n'ọchịchị festịnọ ya ahụ ime ezigbo ote ihe ga-adị ndị tụla ya vootu mma n'obi agaghị eme ya ọ bụ ọchịchị nwe ogwomara ha hụtama ihe ọma ha ga-emele ndị ahụ hụtama ihe ha ga-eme obi arịma ndị ahụ mma ime ya festịnọ gị amara yes obi siri gị ike na ihe megere tada na ihe megide amara na yes bifo ọchịchị gị na-agwụla ndị ahụ eritekwe n'uru dete ime ya na ọchịchị gị gwụmara asị yes ịkọ maka ọchịchị gị agwụmara mee ihe ahụ ma anọda gọvanọ nwere ike abata kansụl ọda masị ihe ahụ aga mma bọtụ mee ya ma ahụ ọchịchị gị bidoro amara sị yes ihe mere ọrịla ndị tụla gị vootu mma biko anọda gọvanọ ga-abata na ya mee ihe ọ bụla ọ ga-eme ya meela mbido tenọ ya amara na o mere anyị ihe ndewo agaziela nnụ ya gaziere gị nọ nwoke agụ ị bọọla chi uche nwa bọọdụ ya gazie Clara nne m ụwa mana gị mma o makwara gị uche onye gị na ya na-ekwu bụ Reverend Timothy Iwu esi m na ụmụajala bụ nke dị n'Owerri West na-akpọ ndewo gaa n'ihu ịnọ ya dịrị gị mma ihe m kiri tinye ọnụ gbasara free education ha na-ekwokwu banyere ya hapụ ụzọ lee skuulu niile rụchichaa ya lee kọmpandị skuulu hazichaa ya kpọkwanụ qualified teachers ọwụghị inye skuulu n'efu ihe dị mkpa nke e nyere ha enye eji ele nne gị ọkọrọrọkpọ because ọrị mmasị e nyere free education ndị parents atọrọkwu maka ha na-eje na private schools because ọrị ha hụrụ na klaasị ndị 5B so isiokwu manwụrụ bifo a na-emene ya ha were anya si ala mechie ka e mere eme na mbụ lee skuulu niile ile anya ụfọdụ skuulu anya gachachana enweghị good compound enweghị good teachers a na-eme free education na ndị gọọmenti anyị ha werekwanụ nwayọọ ha mara na ihe dị anyị mkpa ha na n'anya ya afọ ndị ke ya ha gaga ụzọ ada ha m n'ọnụ ụwa mana na mma ụmụnne m ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha ka ọ dị na Facebook anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Uche Ogo ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọ sị hụrụ free education a na-ekwekwu ya na o nwere ike ịdị possible na steeti Imo mana ndị a ga-ejikwa ụzọ ọzọ anata ego amame na aghọta ọ dị egwu gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Peter nnọrọ m ọsọ Uche nwanne m nwoke ụtụtụ ọma ọ sị Clara lover girl ụtụtụ ọma ọ sị nwanne m nwoke Uche n'ịmakakwa n'ụtụtụ ahụ mana na m agbalịala na ekele dịrị m abụ Clara gbalịrị na gịnị ọkwa o were ha n'okpu ya nye ndị na-amaghị Clara ewere ha n'okpu ya ahụ indon collecting cap back you see am for my head o were ha na ya ị bọọla chi ụtụtụ ọma ya gajiela dịka unu na-abịa na-agba ihe n'obodo anyị bụ Naijiria Chineke gaa ihu na-agba n'ume n'aha Jizọs amen ọ Peter Nwafọ ya ewutele gị nụ Peter ọ bụghị anyị nwa kụchapụrụ gị ọ ga-abịa ikuku ọ n'ebe ahụ n'ụtụtụ a ọ gịnị na-eme o tiwala pịọm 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 ka ọ dị anyị ahụ n'ozi gị Emeka Kenneth ọ sị nke a ga-amagbukwa onwe ya ma ọ bụrụ ma ha ga-etinye ya ka ọ bụrụ gịnị iwu ya gaziere gị Emeka Kenneth anyị ahụ na nke gị Chide Moses ọsọ Uche na Clara ụtụtụ ọma ndewe ya gaziere gị nọ
anyị ahụkwala nke gị Prince Chinonso nwa igwe ọsọ ụtụtụ ọma ndị Eko FM ya gazie ịbọọla chi ye abọọla m prọfesọ in practice ripole ya gazie Clara ụtụtụ ọma echekwala ya jechi ibu mmiri ahụ okwugo okwu ya ọ ga-anya gị mmiri ebe ahụ another go again because ahụla m oge niile ọ na-akpa gị ụgwọ ya kpagaghị ụgwọ 200 ya dịkpaga gị ụgwọ okwu echebala ije ọ ga-anya gị mmiri ọhịa m ma agbago uchele ịhụ na ọka kara ọnwa 7 arị ngwa mgbe ọkara free education ekwugo okwu ya ugbula ka ya dere isi o nwere isi na ọwụ ivu hope Uzodimma bịabịa ibukwasị anọda new gọvanọ dị iche iche ya ọ na free education ori mkpa ri akpa Chisom Ojukwu jiri jasọje sịga a ga-ejira kemgbe ha bara n'ọchịchị tiga ya debumakwa n'ifu ya daga ruo 8 years ihe eji arụ ọchịchị na be ebe ọ na afọ fọrọ na ndị ka naanị afọ 3 ya hafụga ya ndị niile lara ezumike nke ọrụ n'Imo steeti mali afọ gara aga 2024 na-achịhu azụ o ji nwe ụgwọ onweghị onye ọla risivuga ego penshọn ya so ya were ego ahụ o ji apa ivu free education na were ya jeji setụlụ ndị niile o ji ụgwọ aka enwu eye and 9 months bulaka ahụbila ka ọ bụ anya ma ọ na feze ha gratuities so ya were ego ahụ o ji jeji pa free education Imo steeti na jeje were ya kwutuo ụgwọ niile o ji ya na-akwụcha n'ebe then ya dakwumata okwu free education mgbe afọ 3 fọrọ ya ji ya rụfụga ya then onye ọzọ bụ achọ ya kontinu onye ọzọ bụ akpanụ ọ chọghị ya ewepụgakwa free education anya ejirila mgbe ike udo dịrị ụnụ ya gaziere gị nọ nwoke ọmenyo ha gaa n'ihu na Facebook anyị nwada nwoke ọcha Clara ozi nke si n'aka elu ụwa freedom ọsọ ụtụtụ ọma Uche na Clara na nke akwa atụmatụ dị mma ọtụpụkwụ dị mma n'ụzọ dị mma na ọ na-ekpe ekpere ka gọvanọ nwee ike weta ya na mmezu ma hiwekwanụ otu kọmitii ga-ahụ na ya bụ ihe gara siriri m werere m o wee bụrụ ya ka ọ dị anyị ahụ n'ozi gị Ifeanyị Asụzụ ọ sị anyị na-eme nke ọma ya gaziere gị na anyị hụkwara nke gị Kelechi Justice Okoro ọsọ ụtụtụ ọma my brothers ya gaziere gị nọ anyị ahụ na nke gị Hope Omekanna ya ọ sị China na ha bịara nọ na-aprotect ego Naijiria jikọrọ ha ọwa ego Naijiria jikọrọ ha ka ha na-aprotect nothing more ya gaziere gị ewo nke akọchapụla gbalị akpọghachie ọ gịnị na-eme gbalịkwa akpọghachie anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Glory Chika ọ sị hụrụ isi Owerri zibata ozi gị si agụmakwụkwọ n'efu na ọ dị mma ma ọ bụrụ ma ha ga-ementen kwa ya gazie ịbọọla chi ezigbo mmadụ ya na-akọda n'Igbo nwana ya eze na-ata njaba otu a ya gaziere gị nọ ị ga-agbalị kpọghachie ọ n'ebe ahụ n'ụtụtụ a ụtụtụ ọma biko onye na-ekwu MC Chibụzọ esi m ọrụ ada abụọ okay onye dị nga ahụ ise welcome development ọ wee good idea ma bifo onye ebido mewa ya ha bụ ụzọ bụ ime obodo nrụziere anyị primary schools and the secondary schools anyị because a na-etiga free education ma ebe a ga na-agụdị akwụkwọ arịghị mma ọ ga-adị mma otu ahụ so ha bụ ụzọ gaa place like Agwa ga-arụcha secondary school anyị and the primary schools anyị because onwezi ebe gọọmenti nwe ụlọ akwụkwọ gọọmenti nwe ebe ahụ a na-agụzi akwụkwọ onye nsị ka ntinye ọnụ this morning ndewo ekele m unu nke ọma ya gaziere gị nọ nwoke ọma na Facebook anyị ozi akakwala nkụ ebe ahụ anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Aya Ifeanyị isi Ekpule ọbịa zibata ozi gị isi ya bụ atụmatụ ime ka agụmakwụkwọ bụrụ n'efu na steeti Imo na nke a magburu gịnị onwe ya na ị na-arịọ gọọmenti steeti Imo ka ọ gaa n'ihu wekwu ndị nkụzi n'ụlọ akwụkwọ dịgasị iche iche nwere na gịnị steeti Imo ya gaziere gị Aya Ifeanyị gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Osinachi Nwaba Osinachi Bethel ọ sị na o si Mgbirichi zibata ozi ọ sị ụtụtụ ọma my professor in practice ọ sị Uche na ka akwa ntụpụ okwu n'ụzọ dị mma
na ọ bụrụ na gọvanọ steeti Imo ga-abịa nnọọ kwe ị na-aghọta mee ya ka o yi ife ị na-aghọta mana na kunuche nke ya n'ọnwa onyoko na ọ karịrị okwu o kwetere ọ sị uche o na gị nwee ụbọchị magburu onwe ya. ndewo ya gazie. Ịbọọlachi Uche na Clara ụtụtụ ọma. nke wa ụja ka ene Chineke dakpọ awọ gbapụ ya ọsọ otu a. echekwa ma education dị steeti before now. ama m na ọ dị bọtụ ahụrụ na o chere echiche dị otu steeti ụgwọ echiche ọma o bọtụ ọwụ na ihe wụrụ mkpa wụrụ ime ihe ma ọ wụ ikwu ekwu ọkụ ịghọtago sin belivin asotụrụ gbagbo onye awụsa ya sị ka ya pụrụ anya ihe ga-eme na esu mgbe ekwe ya kawa esu o mere ya ghọọ ihe mere eme ya ga-awụ na onye jere skuulu nwoke ihe ọ ga-eme na akwụkwọ ya ya gaa skuulu ọkụ ịghọtago ọwụ na ekwuole ihe ndị dị ahụ na-adị ike emere so ọwụ ahụ m na ebu mmadụ agaji ma edowe aka bikọs ama m onye nwụrụ m ịghọtago eshọọlụ o mere biko ga akpọtụrụ awụja were ndị nkụma akpọrọ so ihe o mere ka m ike kụọ ya ka nye kwenye one bottle of champagne. ya gaziere gị nọ ya gaziere gị nwoke ọma enyi ọha awụja ya bụ chere obi gị adaala ụda. Ịbọọlachi dike dị ọra mma ezigbote ọyị m ya gazie. atalugo ka eke imere adị m mma. Ịbọọlachi nwoke ọma onye nara na-ekwu maazị Gọdị Ekechukwu uche ọkwa ịma na onye ọbụla na-eshiri onye isi nri o kwesịghị imechi ọnụ ọ ga na-ekwu ụka mgbe ọbụla ka onye isi mara mgbe e ji erigo nri ya otu a ya bụ ụka buru ilu ewu nwa afọ ka ewu o nwere mgbe ya distrikti edukeshọn a na-ekwu okwu ya ọ dị good to me mana onye wepụtara atụmatụ echeburu m n'ebe m ụzọ ọ na-ịgawo ịhụtacha skuulu anyị na enyere nchekwa pụrụ iche ịhụ na skuulu anyị ndị na-ekiliechara dọtị niile ndị egedebe ahụ ya dịcha ebe a na-amamihe a ga-akpọ ya akpọ ọbụlago ndị ka n'ime taa na ebe gị lee ya anya ọ na-ekwe odidi ma ọ bụzie na gị gara na vileji antị o nwekwe nne mgbe gọvanọ anyị kwuru ụka si na a ga-akpọ tinyere ka 20,000 youths ndị ga-eje abroad edije mee something ihe okwu ekwuru ya ekwu gbabe mee ama mmago onwe gị n'iso ama m iso na ndị jere n'ime nkwe ndị ma gala alọta ma ga aga oke ama na nke ọbụla na ọbụla anụkwara m mgbe e kwukwere na a ga-akwụkwa 104,000 ọfọ naira maka ndị ọrụ bekee site taa akwa ama mmụmụ na onye kpọrọ na studio ya bịa kila na ndị ọrụ bekee dị ego akwụọla ya maka ọka mma ka a na-eme ihe ndị a na-akarị ndị Imo steeti along ọ ga-awọwụ na ihe ndị emechaa ya do anya na-ekwu m ụka ka edukeshọn nye mmadụ aka ka wọk n'ihi na mgbe Rojas kwuru ka o kwuru ya mee ya n'aka onye ọbụla hụ ya mana na-ekwe nkwa ndị na-ekwe ya ekwe ọ dịcha mma dịka nwoke agụ kwuru gọvanọ ọbụla ga-eme ihe ọwụ dị feste na ọ pụtara ka ọ ga-ebido mụrụ otu ọ ga-eji na-afụ n'ugbo ya ọwụ mgbe o ruru mgbe ọ ga-apụ ya bịata ime ihe ndị a maka inyegide gọvanọ ndị ọzọ ka eche m datị na aka ya ekwughị na ọwụ jọs ka ndị haus ji chetezi na ha nọ na haus ọ dabachaghị otu mi ọ ga wọk ya gaziere nna ya gaziere gị nọ ka ọ deklara o nwere ozi anyị bịara bịa nweta nnọọ na Facebook anyị nke a si n'aka Adachukwu ọ si free education ọ na ebe ahụ kemgbe ọchịchị Rochas na o kelee anyị na anyị ga-ajisi ike n'ọrụ ọma anyị imeniri ihe n'oge Rochas emere ihe a free education ọ dakwara n'ụda esi ọka nọ igirigi ọ dị ego ka ọ dị anya ahụ n'ozi gị n'ụtụtụ a Nnoke Kano ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ịhụrụ ya bụ atụmatụ na ọ magburu onwe ya ma ọ bụrụ ma gọọmenti ha ga-eleba anya na ndakpọ ọtụtụ ụlọ akwụkwọ dakpọrọ na ọtụtụ obodo dịgasị gị iche iche ma mee ya ka ọ magbuo onwe ya ya gaziere gị Nnoke Kano anyị ahụ na nke gị Chimotuto Elendụ ọsọ ụtụtụ ọma UC na Clara na biko ihe agwụchala steshọn ọma na tata wo birthday ya na celebrate ya happy birthday Chimotuto Elendụ ya gaziere gị anyị ahụ na nke gị Don Melax ọsị uche disi ọkapụ fine ịma ihe mere mgbe anyị gara break na so Clara chased me okpu ahụ adaa n'ala ma jụọra ya okpu ahụ ọ ga-eji ọkụkọ na ewu beg ya m tupu mekpuru ha okpu ahụ wait I go come beg you I go come yeah ị ga-ejiriri ewu beg ya m don't worry ịma okpu ịkpatụrụ ihe ahụ n'ala don't worry I go come did I say agwara m ụnụ na Clara na-atajiere m anya kwa agwara m ụnụ ya ozugbo anyị na-apụ break mechie nọ ya pushuo maka okpu ahụ adapụ n'isi ọ ga-ejiriri ewu rịọ m tupu mekpuru ha okpu ahụ no problem Ịbọọlachi
Bọlachi Uchenna na Clara na Bọlachi. Ndewo. Ma akpọrọ m mbọ netwọk akụpụ m. Ọ Peter Nwafumekwu na Ngọgbala. Biko ana m ekele Uche na Clara ka na-agbabata oge niile na-agbanye ihe na-eme n'obodo anyị bụ Naijiria. Ka Chineke gaa n'ihe na-agba n'ume n'aha Jizọs. Amen. Mmefu ihe gbasara agụmakwụkwọ n'efu ya na ha etinye. Ime ya ka ọ dịrị ma dịka otu onye isi Owere West kwuru okwu achọrọkwu ahụ ime ya mechie ụlọ skuul emechie mekwara ndị nkụzi ma ihe ha riri mgbe ha employ ka ihe nwe ike na agụmakwụkwọ gaga skuul ha mụta ihe ebila ha ọnwa enyere free education ndị nkụzi agaghị abịa skuul agakwa na ga na-eme supervision mara ma ndị nkụzi ọbara skuul ma olo so ime ya ọ dịrị kechi so that onye ji ga free education ama ashes ha skuul ya bara uru na-agbaba na gọọmenti skuul ọ dị mma ka anyị nwee ike nyere ndị na-enweghị ka orila ha enyere ha aka ka anyị nwekwana ike ụmụ ha gaa skuul ọ dị mkpa so ọha chimekwu ya gaziela na Peter Nwafumekwu na Ngọgbala ndewonu ya gaziere gị nọ Peter ya bụ uchere obi gị adaala ụda Ebolachi Uchenna Clever Ọnọha ụtụtụ ọma gị na nwaada Clara ndewonu ọ bụ amaghịrị kesi Ọhabele London gaa n'ihu ịnọ dịka ekwugo okwu free education mụnwa na-eche na free education na-anọ kemgbe ọchịchị Owele Rocha so ihe na-ajụjụ na free education na skuulu nke ndị nkịtị nwe nke ọha na-eze nwe praịmarị na sekọndịrị ka a na-ekwugodo okwu ya ugbu a ọ ya ka nne mana eche na free education na-anọ so free education nọ mebi mmadụ chibi rejista nwa ya na skuulu nke ndị gọọmenti inwe ya wuru free maka a na ha na-ego ebe ahụ so ọ bụ ka anyị nweta ihe anyị ekwuga ndewo ya gaziere gị nọ ịma akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard bịara na-akọwa na a chọrọ ime ka ụlọ akwụkwọ sekọndịrị na praịmarị enwere na steeti Imo bụrụzie gịnị n'efu echeghị na free education dị a na-ekwu ha okwu free gịnị education ọ dị a na-ekwu ha okwu free education ọzọ dị ka ibe ya wee bụrụ a na-ekwu okwu free education ebe ọ bụ na ọchịchị dị ugbu a ọ fọrọ ntakịrị pịam ya agbọ ha meni ya ezi ka ọ fọrọ ọ dị egwu Ebolachi abụọla m prọfesọ in practice ya gaziere gị nọ Clara Nwokocha ka ị mere God bless you nne ikwu Uche biko achọrọ m ịma ma m nụchikwara anụchi because of okwu a na-ekwu a na-eme ya ka o wuru iwu na steeti a ka ọ wụ na gọvanọ chọrọ iwebata ya n'ike nke ya asị gọvanọ gọvanọ agaghị eme n'ihe hapụ ndị ụlọ nzukọ omeiwu ịma ya bụ okwu bịara bịa dalite dịka ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo nwechara ọgbakọ n'ụbọchị Tuzdee ezigala ya gọvanọ ka a marazi ihe ọ ga-eme gbasara ya oke biko ihe m chọrọ ikwu n'ihe awụ na ọchịchị gọvanọ fọkwara n'ụkpụrụ ụbọchị ole ya agwụ ya wụrụ na o mee ya indos na gọvanọ ọzọ na-abata nwere ike ile ya hụta ya na ọ gaghị efefọ ya kachapụkwa ya bọtụ ya wụrụ na ndị ụlọ omeiwu anyị nke steeti a mee ya ka o wuru iwu ebe a ka anyị ga-enwe olileanya na ọ ga-adịgide for me ebe ọwụ na ọchịchị gọvanọ ebu ụdị ibu ya pụọ chi ya hapụgodu ya for now ebe ahụ kwesịrị iji mee ya ka o were ya kwụwa ndị ọrụ ụgwọ gọvanọ ọzọ na-abata enwere ike akpọlitekwa okwu a ya lee ya anya ya wụrụ na ọwụ ihe ga-adị adị ya eme ya ka ọ gawa n'iru ya gazie ndewo ya gaziere gị Uche onye adịghị ya njọ Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya m maka na ana m anya aja arụ nwune ahụna m ozi gị n'ụtụtụ a DTO were ọsọ Uche mkpunyegodi okpu ya first enweghị m ike ikpu okpu a ọ na-amaghị onye nwụọ you don't know me mụ nwakpuru okpu a Clara bịara since morning ya na-atajere m anya mazie m aka n'obi okpu ya daa n'ala DJ no be wetin happen mama aka na obi okpu ya daa n'ala ọ ga-ejiriri ewu na ọkụkọ rịọ m tupu m ekpuru ha okpu a ihe abụghị ọdịnarị okpu iche na ọdịnarị okpu dị ihe a okpu a na-ekpunye ndị crown prince buy what na ibinyere m ego nji mezu ihe gị na-akọ ọ dị ego
bụrụ ya ọ dị anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a senior comrade Chris Ogbonna JP isi Church of Presentation dị n'Ọmọgọma zibata ozi gị isi na steeti gọọmenti nwere ike inye free education maka na o nwere ọtụtụ ego na-abata maka gịnị agụmakwụkwọ mana ọ ga-amagbu onwe ya ma ha rụgharịa ọtụtụ ụlọ akwụkwọ ndị dịgasị na steeti a ya gaziere gị nọ gaa n'ihu Clara aka si n'aka Ikenna Ibe ọsụtụtụ ọma Ochman na nwada Clara mba ọ sị na Malaysia moto osisi poli ọ sị Ochman nwekwa ihe a na-aga anụfọ n'ọnụ ndị a go do this one, I go do that one. Ọ sị na ochekwa na nke a ga-abịa na mmezu maka ịga akwụkwọ n'efu o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na-agị n'ihe omume anyị bụ nzukọ ume Igbo nke ụtụtụ a biko nọrọ ebe ahụ agagharịkwala agagharị n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị emekwala ngagharị nwene Education is the key. Education is the power. Education is the key. Education is the secret. Education is the key. Education is the knowledge. Education. Education is the key. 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 Education. Education. Ka ọ dị onye ọbịa anyị nke mbụ awụchala bụ onye si n'ụlọ ọrụ 21st